Professor Chika Obi in our midst today. Sir, you are welcome, sir. Our grandfather, Unada Koloma. Thank you. I don't know where to Barrow. We are live at Phyllis Nadia Studio. I'm Prof. Chika is right here with you. The 45 king of our life, what do we need? I'm running to self for Natanua. My dear Batarego. He must have money in a I make a way up here. Come on, and because you get sample and I am a joke. Oh, you may know. Come on, we You know, I'm just coming down from the flight. So the AC have tapped out with my voice. But gradually it's releasing off. Let's take it. Oh, you may have no way to my Jonja. Oh, you may have no way to know what's in the when the going get off, the top get going and I don't know. Oh, you come on, whoever, Prof. Chika. I say no, so we were silly girls, no condition is permanent. I'm a woman, I'm a god, they do us on me till you begin. Yeah, man, I'm running. I say, I'm going to be Natanoa, Magia Batarego. If I say, I'm money, in a banue. If I say, I'm and the because you get simple and I am a joke way. Why you may below waggy? Come on, we borrow. Come on, we borrow. Come here, we borrow. We borrow. I cannot walk one.
kọrọ akụkọ Chukwuemeka na-enwere onwe ya n'ole na bihe makara ya bụ mgbe butere gị ike ọrụ ọfụma mmechi oke nwa wee kwalie n'ụmụ Igbo okwu karịsịa ndị na-eti egwu ọ bụrụ na ịbụ onye na-eti egwu kedu n'ọnụ Prof Chika na mmaghobebe mata ozugbo onye abụghị egwu ogologo ka Chika ụdị egwu ma karịa obodo niile azụ ozugbo m ọha na-ekwu ebe ọnwụ na-asọ ihe agara aga n'ọkwa m n'ọnọgbọ ị na-eti egwu mụtakwa ya bụ ife ị na-eme ọfụma ị na-eti egwu malụkwa ya bụ ife ị na-alụ ọfụma ya emela na mmadụ mere si na copyright achọkazi make creativity onye create something maka ụmụaka anyị ọsarebe mụrụ ụmụ ya ka na-eli ego ya nugo ali chukwu malụrụ ma aka na-eli ego egwu ya tata maoda Prof Chika bio amụlife mgbe nwolo aka eji egwu odogwu ezoda malibi meruo n'ụwa broda n'alụ n'otinye uche ndị egwu n'ụka mụ na-agwa okwu a Prof Chika obi onye ka nwa m ife ka eme n'ụwa ka m dị ka ibe m ọmụma gwa m ife ka eme ihe egwu ụmụ ụwa bụ nwekwọbụ ụmụ ụwa ga-esi enu ntị n'ọnụ ahụ ihe ụmụnwa gwa m ife ga-emebe onye ga-agwa m ife ga-eme n'ụwa ahụ ka m dị ka ibe m ụmụnwa gwa m ife ga-eme ihe ị na-achọkwa ife ihe ebe ewela nke mmadụ maka iwele nke mmadụ aka ma bụrụ ofe aka bido biso ọyị mụta ekwe ka mgbaghi odoyi nwa na-echere ukwe ka mgbaghi okwu eyi oyigbo ka mgbaghi ife ga eme n'ụwa ife wee dịle gị mma ka mụ gwa okwu broda ka m gwa gị fi ga ewe ife wedịrị gị mma ị na-agba mbọ ịkwụba aka ọtọ ị na-agba mbọ ịkwụba ọtụtụ ọrụ ha ị na-eme mma ọyị mụbama mbọ ị na-agba mbọ ị naghị Chukwu Olisa broda n'ọkwanye bifik mama alụsiana erie na ndo alụsiana elie nando alusiana elie nando alusiana elie nando akajaja ya bụ ọnụ mmanụ
Akana mubana me. Ina mambo ekuba kotole. Ina mambo ekuba kotolo. Ina ememina. Ai mama boy, yeah. Ina mama boy, now you're too cold, is our brother, yeah. Okwanya bifika nemenoa, hey, mama, ayo go. Aluciana, Elienando, Aluciana, Elienando, Aluciana, Elienando, Aluciana, Elienando, Akajaja, mano. Salud. What one bed ya negu, obonye negu. I am Professor Chika. I am when what you na no bio no mogole. I'm a macamo like I'm with. Then one way go one of my baby. We are made. Abbiamo di sireno, ma buona anche tu. Abbiamo una cadena, ma buona, ma non vuoi una buona. Squacca Chika, ne siamo una muove come abbiamo. Studio, le premo io me Chika, block and we go when you go, one we go, I don't know. Police nice or get dirty. Never go one, Messia Callis. Please, I ain't in your calendar, no one in the Caniro. I'm on your as what got you walk ahead, I can't do. You better come on, no, I'm going to be a cha. Yakanisulo iboji weswa wogo can do wogo cannot do does not exist. If I should know you will do does that mean you go to know what no you are looking for my ifnaya. Well it's nice you get mama. You never want to go. Akana boba gabanino na kozinia. Kebe Akaneti bagabanino na kozinia. Get ni do kama. Udoguna yi Chaka bonya mana gwegu Enugu state ye kwetelele Abada Jesus Mashoma mesena oga malili Abada Jesus obodo Mule maya de ku mana la runa Mamuje ku hakalezia Akale tri mo bokra ji ko bi kele gralo Ole ji ko nya musa mano mi bo refe Elo ye wele no wana obodo mo dai be na ko malo noko Where do you walk? This is my nature. The book I'm going to live. What's it with this also? That way, only a body power. There will be an airport of Yabulum. Musi Thailand is not over Nigeria. I know friend I face another. What's it with this also? Yabulum. What's it with Jesus? I'm a donor. Careful is Nazi. I go so with my music. I am to go, Lisa, Madado. Yeah, love when you be big and a man. Yeah, Mama, yeah.
Eliena, Aluciana, Eliena, Akajaja.